Ivo machu na malugi Chukwu gozie gị n'ego Ọbalụ gị Krismasị Ivo mani Chukwu na malugi melo obodo gị Maka na ọ bụrụ akọnyere n'ede N'ọbụ ka onye na-eme ọ n'ede n'ụwa Ka onye na-eme ọ na ndị obodo be malia Ị na-eme mma ọ n'obodo gị malia Ị na-eme njọ ya n'obodo gị malia Iwe ọma nke Chukwu na-emelụ gị nwanne ezi nwanne biko gị leta obodo gị maka na iwe onye na-emelụ obodo ka eji ama onye ọ bụ onye gbolo omelụ ọra nwere iwe ọma ọ na-emelụ obodo onye gbolo ọnwa na-etila ọra nwere iwe ọma ọ na-emelụ obodo onye gbolo ideju nọ ọ na-emetụ obodo mma onye gbolo bụ na-eche ndụ nwere iwe ọma ọ na-emelụ obodo a na-ekwu na nkịtị Samuelu Obianye Manaka ezi oyi mụ ebulu m egede njede bụ ka onye siri jide ka oji na-eme ibe dị mma mana onye siri aka oji ọ na-eme ibe dị njọ Samuelu Obi ya bụ shi na-emezi ya n'iru na ọganere dị mma eziokwu bụ ndụ nwanne m ibe onye na-eme onye adụjeje ike onye ji ama keji ama n'onye ọbụla onye nwere gosi achụ onye na-enwere gosi achụ ilile gala onye dịka obodo ji anya mana onye bụrụ onye nwere ego kwụyala ya ugwu maka na ọ dịrị ovele chachia mgbe ị na-aga n'iru ndị ilo gị na-agagharị ụfọdụ ga na-agba mbọ ka ewepụ ndụ gị ebe ụfọdụ ga na-agba mbọ ka emechi ọganiru emenu ma na uche Chukwu ga-emeriri Ife ọma Chukwu na-emelụ gị Chukwu gọzie gị n'ego ọbalụ gị Krismasị onye nwe ego nwee nwanne dị n'ụwa adịmọya ma ene n'ụwa
alụsị alụsị ewelu ka wee bie. Ojije ojije kalezo kelu n'anya kalezo n'ụna. Ibe ọmachu na-emelụ gị ọgbalụ gị Krismas Chukwu gọzie gị n'ego Emeka mara ka biko gị lọta ndị na-eme ọgụ n'ụwa na onye mere ọgụ n'ọgọgelu anyị ejebe abụdụ ọma achala maọbụ lokal gọọmenti n'Enugu steeti ka nje zụtọ ime ọchị oyi ma alụsị abụdụ ọnwa na-eti lọrọ ọga kpatakpata nne ya bụ chifu Okoli Okechukwu-Ene eze anị ndị abụdụ eze nwanyị Lugo nke mbụ na abụdụ amachi ọnwa na-eti lọra ndị abụdụ niile alụsị abụdụ kwụsịrị akwụkwọ o jesiri sekọndịrị skuul wee jebe obodo oyibo n'ụwa ka ọ natara obodo oyibo ọlụwanụ na Palmlines Agency, a division of USC Nigeria Limited. O mesịrị lụọ ọrụ na First Bank Nigeria PLC. Ọmụ eji wee kpata ego ka o ji mere kọmpani alụsị abụdụ ọnwa na-eti lọrọ. National President Wawa United Club nke ndị Nigeria. Onye ime alụsị abụdụ na-ịga n'ihe. Okere ịnụ nwaanyị wee nụta lọlọ Charity Ogochukwu-Ene oje ugo nwaanyị ọma ya ibe ọma na-emeli ndị abụdụ n'ọkalịla akali. O nyere scholarship n'ime abụdụ, o jere eletrik na abụdụ ndị na-enwere iwe na abalụ alụsị abụrụ nyere aka. Ọ gbalịburu iji ụmụ abi ọ gbapụrụ mmiri na abụdụ niile. Wasi m kenelu ihe Oliva Ọnọchi onye ka m Oliva Ọnọchi Okolo oyimo n'owuo ndị abụdụ niile. Onye ka m Oliva jelu gidi n'ụtachi nyere nwanyị ọma Madam Gold Managing Director Wellington and Co Nigeria Limited.
Janet Group Nigeria Limited, Janet Nigeria Limited Trading Company, Janet Investment Nigeria Limited, Janet Communication Computers Limited, Janet Fisheries Nigeria Limited, Janet Hotels Nigeria Limited, Oyi Malusi Abudu, Akoki Kalela Kale, Oga Pata Pata. Ivo Machu Nemelogi, Chukwu Gozie Ginego, Amalogi Christmas, Wasi Mukaneliye, Chief Godwin Madu, Lunashi, Managing Director, Godson Oil, Nigeria Limited, Oyomi Lunashi, Arabu Gama Budwe Jose Swani Osha, Kanjozu Toyimi Manuel Ifade, Ide Swani Osha, Ide Bibona Makodi, Benue State, Imanu Mumite ni Swani Osha Koseja, Oil Magnet, Benue State, Managing Director, Famous Group, Nigeria Limited, Finco Oil, Faso Oil, Zemba Oil, Paki Oil, Loso Oil, Nigeria Limited. Okali Nwanya Neda, Jenu Nwanya Ma, Jenu Nwunye Ifadi, Ijele Nwanya Ma. Umudunu Koseje, Manana Mulu Ide, Mrs. Margaret Ifadi, Eji Koma. Wasi Mukana Niya, Mania Mulu, Nalua Nasi Ifadi, Kaliozo, Ndi Jalamibo, the Second World War. Wasi Mukaneli, everyone Yatoni, Ifadi, what a Wachaka, Gabriel Ifadi, Kaliozo Joyime, OPE, PLC, Davido PLC, Olomolu ni Swani Ocha Kalela Kale, Otoni Kolota, Muzo Swani Ocha, Papa Pulu Milio, Muzo Swani Ocha, Street Light in Okia Nabe, Ojali Free Education, Odi Webu Leader, Oga Pata Pata. Ona Luli Swani Ocha, Una Akwụkwọ. Onwere gas filling station, Swani Ocha, Owe Ome Swani Ocha, Owe Buru Isuku Wedio, Isuku. Swani Ocha bụ Isuku Wedio, maka na ọgịrịga walụ Emmanuel Owu Ifade. Wasi Mukaneliya, His Royal Highness, Igwe Mmebo, Igwe Nabeze, Igwe Akọbara, Igwe Swani Ocha, Igwe Emu Enu Nwandu,
ọmachu na-emelụ gị Chukwu gọzie gị n'ego ọ bụrụ gị Krismasị oyi ma Obiora Nwosu Onizọkwe nke Igbo nwanne m na ọganịrị gị mma ebu chairman Odaba Welfare Association onye ọma Benjamin Nwijezie ekwe mere n'ọzọ ogbulu ekene dịlị prọfesọ Ayo Esele ọnọ n'igbo ọzọ ime na ọdịdịrị gị oyimuso dara ise Lugonoka Jet Motors Nigeria Limited Jonas Nwekwelugo Akụnwata n'ọka Iwe mene Soni Obi Oyimeze nwa mmadụ nke izizi n'ọka nwanne ebe n'obi ya ojeli Igbo niile ọga patapata kedu maka Oliver Ezeogu ọnwa n'ụmụ ndụgba iji nwe nwanyị ọma OMT Nigeria Limited kenele m ụtọ na iwe osu oyibo Prọfesọ Tukwani Igbo na Abuja Managing Director Panam Peter West African Limited kedu maka Chendo Nwachinemelu Chief Angus Okwudelimmo Oyaka Muslim Roster Udoyi Okeke Machu na melody Chukwu gozie gị n'ego ọbalụ gị Krismasị Lọrazi nwa Gemeni ọnwa na-eti lọra n'ọkpụzụ Leto Aluminium Nigeria Limited Oimo Mike Fondo Olinaka Obi
obodo